Ndewonu. A sị ka m gosi unu ọtụtụ akwa ndị Igbo nwere, n'ihi na ụfọdụ n'ime anyị mụakwu esokwu m na-eche na sọọsọ akwa ndị Igbo nwere bụ isi agụ. Mana ọ bụrụ isi agụ, ọ bụrụ sọsọ isi agụ bụ akwa Igbo nwere. Igbo nwere ọtụtụ akwa mara mma nke ukwuu, akwa mara mma nke ukwuu. Ai, ikirigide akwa! Chineke gọziri anyị n'ebe niile. Chineke nna gọziri anyị n'ebe niile. Chineke gọziri anyị wete ezigbo asụsụ, gọzikwa anyị wete ezigbo nri, gọzizi anyị wete ezigbo ọgọdọ. E nwere ọtụtụ akwa bụ Igbo, ọtụtụ akwa that was originated from Igbo land. Ihe na-abịa igosi unu bụ, ị na-eji ịgba nkwụ echi, ị na-eji ime ihe omenala echi, ka ịfụsị akwa ịya akwa. Achọghịzi m nna anụ na traditional marriage a na-eme na Igbo land, ijekwaba asho oke, ebe Chineke na nyegoro nyegoro anyị ezigbo ọtụtụ akwa mara mma nke ukwuu. Chineke na-enyego anyị, bless anyị with ezigbo ọtụtụ akwa mara mma. Nke a bụgasị ha ncha niile. Kirizie na ihe onyonyo anụ akụ na ụfụsịa ya ya n'afịa and fancha dịsị n'afịa ya, ọ dị n'ahịa. Ịchọọ ya, ọ dị n'ahịa. Nwatakịrị makata mma, ijuba bụ onye mụrụ nwa wa. Tegide egwu m, nwa bụ achara ugo. Tegide egwu m, ọmụta ogoshi Igbo. Ya ohu ifugo na nwa nwa Igbo nne ya. Nwatakịrị makata mma, ijuba bụ onye mụrụ nwa wa. Tegide egwu m, nwa bụ achara ugo. Tegide egwu m, ọmụta ogoshi Igbo. Ya ohu ifugo na nwa nwa Igbo nne ya. Akụkọ ugo mma.